Igbo ndị ọma m ji eme ọnụ, Lolo Nneka Chimezie na-ekwu, anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo. Biko nụ, mkpu m ka na-etikwa ewu maka insecurity nọ n'ụlọ. Ya ka m ka na-eti mkpu ya. Wee na-ekwu na enwere need for unity. Unu ọhụrụ ihe a nọ na social media na-eme onye ọ na-akọ ọnụ. Igbo bụ Igbo o ruole mgbe anyị ga-elere anya mara the most important thing anyị kwesịrị na-eme at this time. The most important thing anyị kwesịrị na-eme bụ dị onye rarịa ọnụ ị na-aha Maazị Nnamdi Kanu ga-aga na-akọ ọnụ onye idide. Ihe Maazị Nnamdi Kanu need from you inye aka otu oge esi apụta. Unfortunately, m na-ele anya ọ na-agba m anya mmiri na enwede any of you debere ahụ na like that guy na-ekwudo okwu mpụta ya. Enwe ụdị confidence unu na-enwe na-atụ m ụjọ. Maka mgbe a na-atrai ya mbụ ụlọ mana adị m very much maka ndị ga-asị Lolo ikwughepụ taa wee kwugharị ọnụ uche gị kwechikwa gị na enwere ihe mmụrụ na enwere ihe enyi dịrị imeji ka anyị niile dị safe. Anyị adịghị safe n'ala Igbo. Maazị Nnamdi Kanu nọ na nga, onye ga-azọta anyị. Insecurity mere mbụ ejile nwayọọ na-abịa n'ala Igbo, which I believe na onye ya kwesịrị dominate our discussion now. Ejiri m ihe a yesterday for those of you that joined me ka m chikwa ya ọnụ ọzọ o bidowene. Ebe a na ịhụrụ egburu ndị a na ọsọ ga-ebido gbawa dị a. Ebe a egburu ndị a ọsọ ga-ebido gbawa dị a. Then Lenia ihe a ọ dịkwa ka mgbe ahụ egburu mmadụ 21 na-arọ ndị Izọg. Ihe a mmadụ 8. Mana enwe ndị ka gaa na ndị a chụwo n'ụkụtụ ha pụtaghala hụ onye sị Maazị Nnamdi Kanu ya akwara ede ha nwa onye ahụ ọgụ. Then ana m ajụsị ihe niile anụ ụnụ na-akọ kedu ka ọ ga-esi enyere nwa amadi aka? Ihe ụnụ na-ekwu na-akpụgharị ndị mmadụ iyi kedu ka ọ ga-esi enye ndị a na hụrụ egburu enwere ike nwa bifo egbuo ha ha so na-akpụ iyi hapụga dị weti amata. Anyị ga-akpacha anya anyị nwa bụ ndị Igbo, anyị ga-akpachara anya. Ọkwa ekwuola m ya, anyị ga-anọ nke anyị na-achọ nnwere onwe baa n'oru. Ndị amị agala na-eze agụ by now ọwụ na m aga anya rịpọtụ ahụ bupụta datin by now ndị agha ga-eji nwayọọ na-akwapụ. Anyị nọ n'obodo oyibo nọ na Lagos nọ na Kano gaa na soshal midia enwedịghị ụta iji ekwute okwu dị insecurity anyị nọ n'ime. Enwedịghị ụta iji ekwute okwu Maazị Nnamdi Kanu I love so much. Ụta anyị ga-esi akpọpụta ya nyere ya aka. Ana m ajụsị ihe a na-ekwu na enwere ndị na-awụbatara ego. Ele ụta anyị ga-esi amata ndị na-arị ego a? Ọwụ ndị na-asụ oke o ele etu ejiri mee ihe mee mistake ka a hazie ya. Ka ọwụ ndị na-apụta na-agbara mmadụ onye nọ na nga kama a ga na-agba ọgụ otu ọ ga-esi apụta ọ bụ onye tagharị ọnụ asa na-edifend ya. I don't think so. So ekwuola m ya na-ekwukwasịkwa ya na the earlier anyị liritere put our priorities right there together, the better for us. The better for us. Anyị anọ n'ebe anyị na-alụgharị ọgụ, ebe anyị na-anwụ onwe anyị ọgụ, ndị iro abatasha. Iru ebe ga na-eme
ihe dị anya ha mapụtasị anya na ya aka na-adọsasị onwe anyị. IPOB is the biggest movement in the world. Maybe no one take behind that record. Kedu ihe eji ekerisi ya? Eche ma our strength ga-anọ in our unity. Ebe IPOB no nwe leadership. Eli ha na-ekiri 100 men for. Kedu ihe a ga-arụta iche? Ga-akarị nke IPOB and kedu ihe maazi jiri nọ n'ime nga na-ekeri shot ya na call the shots. Now the question wo ka nwere IPOB nwe leadership, nwere system already ide nwere on ground. Okay, ozuhuru gị kama ị ga-transfer power ka enwee ike chịkọ, nwee ike ikwu okwu mpụta gị. In order and then nobody can concentrate anymore. Nobody is in charge anymore. Ọtọ ka anyị tọkwara na ihe a, because amano moche IPOB ga-esi nọ n'ebe a na-enye ọda. Autopilot onye ọzọ ọbịa nọ n'ebe a na-enye ọda. 100 men nọ n'ebe a na-enye ọda. Ihe niile a na-circulate around one man. Then ikwu okwu asa na-akparị, look, my safety kazimo mkpa now. Ịhụ na anyị enwekweghị another insecurity n'ala Igbo is more important to me now. Ịhụ na my family, the safe is more important to me right now. To see that the safety of my family is what is more important to me right now. Achọghị m maka onye ọzọ. My family, my safety. Ịbata ala Igbo pụọ in peace. Unu le anya na unu ga-ahụ na enwewene trinket of insecurity na be anyị. Ọ na ha apụtala. Trinket of insecurity ọ na ha apụtala. Okay, so enwere need na I ga put our house in order as a matter of urgency. Then na yo obodo ọbụla biko litekwe n'ọzọ maka ọkwa obodo dị iche iche pụtara kwuo okwu ihe dị n'ihe a. This insecurity ji wee kwụsị. Biko enwere need ka eme increase security n'ala Igbo obodo ọbụla. Ọzọ dị ka ibia bụ a na-ekwu na a na-akpọlata ụmụnne anyị from South Africa. Nna ya ọkwa ka obodo ọbụla nọkwara. Obodo ọbụla nọkwara. Mana ihe a ga-eme ka e wee nwee ike ndị a na-abata ka enyere ha aka ka ha nwee ihe ha ga-eme. Otherwise ha lọtakwa n'ụlọ ga-enwe ihe ha hụrụ ha na-eme. Ọkwụnụ ma what that one means. You know what it means. Okay? So, ihe m na-ekwu ugbu a wụ unity. The very, very important. Our unity is very, very important at this particular point in time. We cannot afford ndị anwa succeed this time around. Anyị agaghị alakwa ya. Anyị agaghị ala. So biko onye ọbụla bụ onye Igbo. And ka m gwakwu na agwa nke ga-eme day to day today. Anyị nwa anwa zụgide ihe nọrọ nga anyị na-atọ nwere onwe anara anyị ala Igbo. Genocide a ga-eme ndị Igbo na Nigeria nke 1966 ga-awa obere ihe ofe nkufu. Ndị a are not relenting. The jihad agenda, the real, is not just in Nigeria alone.
from here agreement understanding in the Muslim way. And when one woman be on my live broadcast yesterday, also I won you. Mpaya wonye Nugu State, mana mwe na Sweden. Na ya achọrọ ịbanye mana ụdị attack ndị nwasị ha na-enwe nwụrụ nwe na onye onwe ha. Ya wee na wonder kedu ụdị country dị Biafra ga-awụzi ma enweta. Ebe in a place where people are bad to air their views. But emekwa ị na-air view nke anyị. Wee na-ekwu na I don't think na ndị Igbo lite na ọkachasị anyị nwa ndị nọ n'akụkụ na-eme ha bụrụ propaganda na wapụta anyị na-eti ọnụ one way or the other ka ilere anya ala jụọ question or better still mind your business ọ bụrụ na ịghọta ihe na-eme. Na ihe ị ga na-ekwu ugbu a na-awụ how do we bring peace? IPOB adugo onye ọbụla chọrọ ịdọta anyị nwụrụ onwe ka join other IPOB kwasa any other group so long as ishi ị ka na-eklem Nnamdi Kanu as your leader. Anyị agaghị ekwete aghụghọ nọ na ya. Ị gaghị ekwete na mmadụ iwu onye awụ your leader mana ikweteghị n'otu o hiwere. Because ya m ji ekwu ihe na-awụ ndị 100 men na ke ka Maazị Nnamdi Kanu ga na monitor ha from prison. Enweghị any constitution. In fact, all mmadụ pụtara mee ya announce odore Maazị. So ke constitution ji ka iwu ji anyị. Maka mgbe Simon Ekpabata ọwụ na ọ ga-register na IPOB. Ọkụdụ na-eme ihe o mere n'ozi dị atụwara ọda gbawara nke nwee power nke. Even at the time mgbe Maazị chọrọ igwe okwu ya sọ ọkụdụ na nga na-agwa ihe ọ na-eme. Kedu orukwe echi ugbu a na 100 men agakwa create kwa their own army. Maka Simon Ekpapụtazi create army nke enwekwara ESN na-eche nche maka secure maka ndị bandit na-abịagide anyị na ndị Fulani esi. Ya gazie createzie army nke ọkwari army ahụ ụwa ya hụ dị ihe army ahụ mere anyị. Ụwa ya hụ dị ihe Biafra Liberation Army mere anyị. Onye makwa army ọzọ ndị 100 men ga-ekirietara anyị. What is wrong with us? Ka ihe na-emede anyị eme? Nke ọbụla afọ anyị gba nkịtị akpọghara Maazị onye ọbụla na-eche lerika ilerikere na anya ala. Ihe a na-eme anyị ebe gosi 100 men na-apụta ugbu a na create their own army wee gaa na village unu. Gịnị ka ị ga-eme? Anyị nche agbakwa ọsọ again. E create ala Biafra Liberation Army ngozi ha aghara ike na anwụ. Ịma ndị na-sponsor ịma ihe a ga-eji ha eme. Ngwa na Maazị na ndị otu enwezighị power ịkontrolu ngozi ọra beta na Biafra Liberation Army. But o nwere power ịkontrolu IPOB. Okay, another 100 men. 100 men and how can he manage them? How do you want to hire his army? You may when the Neku terrorists and Abamba. You get a little cananyala. This Biafra, this 100 men who are gaga to terrorists like Biafra Liberation Army now. We're crying near Libu. I got 1 month terrorists on Abamba. Because here I need the peace. Na Libu. Need to kwenye chakwa wonwai. Anyị ji otu olu were otu obi na-ekwu ka mma. Then unu nwande nke so unu hụze Maazị Nnamdi Kanu n'anya karịa na unu saa ihe etere ya. Maka anyị na-ekwu sị ka eleru jasha ụmụ ihe anya hazie ihe hazie. Ngwanụ were na platform unu push away from Portia rather than it na-eme ndị mmadụ attack. It's not adding up. Or adding up na onye like every day pụta gị were your platform ide ekwu maka mpụta ya na-akparị ndị mmadụ ka ndị mmadụ kwụsị ikwu okwu ka ọ gịnị. It's not possible now. Nke ị na-ekwukwa ị na-akparị mmadụ ndị ọzọ na-akparịkwa gị na ka ị na-akparịkwa ndị onye mmadụ ndị ọzọ na-akparị gị o make no sense. Because ka ị nwekwe supporters onye nke nwekwe supporters ele otu o si enyere anyị aka.
So because there is freedom of speech and expression. Onye me when you express. The least you get me will give Bajonia Hulu. That's the least you can do. Appetite na Tunumbu with drug baron. Yeah, appetite defend when so washing. Near your court, I would do for drug, and I pay your court. And when the baby don't up on the muddy. In as much as they have chlorate, now they criticize, so stop criticizing. It's as simple as that. So, Kono happen we me. Yeah, the Zika and a banditry thing here. Because I need your own noble. Ebia kono uro tolu na-ekwu ka anyị wee zọta isi onwe anyị. Anụrụ m na enwe ndị na-ekwu ugbu a na-asị ka e withdraw ESN mgbe unu megide ihe a na ndị akpọ ọnụ ma ihe ọnụ na-ana ha mmara onye ga-azụ anyị. Ndị Igbo biko na onye ọbụla na-etetu ya okwu ọnụ. Enwe ndị ga-aga ahụ Maazị Nnamdi Kanu ahụ Maazị Nnamdi Kanu enwe ọbụla na-eche ya na ndị POS na ndị IPOB ka esetụlụ ya. Onye ọbụla chọrọ ihe nnwere onwe ga-aba aga nwa aga aba. I'm interested. Ga-aba aga nọ under one umbrella. Anọkọ ọnụ ka mma, unity ka mma, ofu obi ka mma. Ewere ofu obi ndị ire agaghị apụta, agaghị abata. Nwanne na nwanne na-esokwu mana ọ bụrụ eso eziokwu ebupụta ya n'ama. Ihe niile a na-ekwu nga ụdị ya ekwesị ikwu ọ dị ụtọ oke ji bụrụ ile ebupụta na social media. Enweghị n'ebe ọzọ ị ga-ekwukwu na ụdị na social media. Ebe ọwụ ịgazi ewere nwayọọ okwu ọdọ ndụmọdụ bifo ịlara obe gị ị nọrọ all over social media na-eme na attack. And no channel na-eme ndị mmadụ attack na ndị mmadụ agaghị respond. Ndị mmadụ ga-respond. Onye na-achọ dị ime ikwu, onye na-achọ ka ekwuo maka ya eme nne ha ga-eji ekwu maka gị. N'ụjọ na-atụzi m na ndị ofe mmanụ anyị na-achọ ọchị ha awakpuola ọhịa chekwawa onwe ha. Anyị ndị ekenọrọ nga na anyị adị ekwudo okwu maka sekuriti nọ na be anyị adị ekwudo okwu maka iwepụta maazị na ebe o jigoro na-agbaka m isi. Jọọchị ga-egodo nnụ ntị na mmadụ onye na-ekwu n'ụwa na-enwe push for maazị pụta onye nke esi ụzọ nke onye nke no. Onye ahụ ị na-akọ ọnụ taa can be of help tomorrow. Onye na-akọ ọnụ today can be of help tomorrow. Oya ka ndị ala na-eji eme enwe onye ọkwa ụka ka onye okwuru happy in fact onye kwuru ụka today ịhapụ okwu ahụ before 2 days ya nwụọ. Mana ibido gbagara like ndị ma ihe nwere sense ga-ama na this is barbaric na ndị ama ihe ha na-eme. A na-echukwula ya ugbu a na anyị ebidogo civil war among ourselves. Mpụ ihe ahụ somebody kwuru na ọnwụ na ha amabụ na I did this stupid. Na a ga-ekewala anyị easily. Na ya gidere aga tụwa ngwa agha. Na ya ga-ewe ego ha. And if you ask me now, I'm convinced. Now such a thing na-emewene. Then ngụma nọ n'akụkụ. Mmadụ pụtakwu okwu ịmaghị ebe okwu si mmadụ ya onye gị ti ya ọnụ. You might be heading. Maka mgbe Simon Ekpa na-apụta ihe o na-ekwu ndị IPOB na-eti ozugbo anyị nọ sasọ maazị isi ya kwuwe ndị mmadụ kwuo enwere ndị banyere na atụ ahụ ignorantly shobro ibu na-alọta nwụọ disemote gbuo ha disemote kidnap ha. That's the irony of supporting something in our tasiro. Maka na ala Igbo nke anyị onye ụlọ ya na-agba ọkụ ya na-achọ oke ụlọ ahụ ga-agbaji. Onye na-eme anyị na ala Igbo na-agba ọkụ anyị na-achọ oke ọ ga-agbaji. Na-ajụzo elewe n'ihi isi nwere onwe anyị na-azọwa na ọwụ na anyị chọpụtazi ọkpa ka anyị zọwa nwere onwe luzuzie ala anyị na-achọta nwere onwe unu oche na o make the sense. Elewe n'uru na anyị nọ na-akọ na among ourselves anyị kwesịrị ijikọ aka ọnụ na-aba mba maka nwanne anyị a na-achị igbunu.
emecha amaghị ikpe ọnwụ ọ nọ na-egwu egwuregwu. Anyị ji so many things egwu egwuregwu maka na nwere ike anyị tụtụgide ihe a ga-eti ge pressure mụ na ụta iji gbakọ ọnụ onye ọbụla nke onye n'ihe na-ewe ya wụsagodi ya ka akpawa nkata elota iche ejide ala Igbo na elota maazị si apụta ịhụ n'ihe n'anya ya na mmecha program a na enwe ndị ga-etigara Englight na akanta my program ya mbaba kịta ọ na akanta program na ọ ga na akanta ndị akpebi ikpe ha nga maazị mgbe ọnụ obi onye ọbụla then mgbe ndị Fulani kwujizie n'ala Igbo ịhụrụ enwezi onye ga-ahụ ya enwezi onye ga-ahụ ya na-ekwu okwu mgbe onye ọbụla dobe isi onwe because mgbe ndị IPOB nọ na-eti mkpu ihe ndị autopilot na-eme anyị kwojikọ na soshal midia na-akọkwa ọnụ like this ụta ka o si bido anyị nọ nga anyị na-akọ na mikpu asị dịka bụ ya ma webatara anyị ndị amị ndị rehabilitated Boko Haram wee ga anyị ama anyị gbakwa nkịtị mgbe ọnwụ na mgbe ha na-ekwu a ga-etije ndị amị na anyị jee neji niile ejuwe mba orubeghị ngwa kama ka anyị kwuchi na sitatom ihe menụlọ agịdịrị eme distraction nwe ihe niile a n'ọnwụ ihe na-eme na social media distraction serious distraction nwe ihe niile a echuwekwele m ya biko obodo ọbụla tụfuonu mụ na atụfuru okwu m gaa were nụ ekwipụ ọnụ sekuriti unu mụ ka egote CCTV cameras chigeshiwa n'ime ọhịa ọkachasị ebe bandri nọ and ihe m ji na-ekwu okwu na-ebe akpa IPOB na IPOB kọtara across the whole Igbo nations so ọ bụrụ na ha na-etinye CCTV ha ga-eti nwunye ebe niile ya ka m ji na-ayọ biko ndị ọnụ na-eru n'okwu ndị hụrụ Igbo n'anya hụkwa maazị Nnamdi Kanu n'anya n'ide ịganye ya advice na ihe ọnọdụ a na-atọ ọda akpekwele ya ikpe tụọ nga mkpụrụ ọka nke kịta akwụkwa ikpe ọnwụ o needed help then ndị a na-awakpola everywhere ha na-awabatakwa be anyị needed help and the only way anyị ga-eji nweta ya wụ na anyị ji otu olu na-ekwu na anyị ji otu obi na-ekwu pardon me ihe m ji na-ekwu okwu na-akpọ maazị Nnamdi Kanu ahụ ugbu a na ihe niile na-circulate around him ma IPOB DOF ma 100 men ma Biafra Liberation Army unu ga-ahụ na Ngozi Orabaeze na-eme ọ na-ekele m kwa na ahụ onye isi ọya gwa m ya sị ya disassociate anụ onwe gị from these people na disassociate ha alụ onwe gị ndị Igbo wu n'ọlị maka nwekwe ndị enwere ndị Igbo dị blind so long as aha ya nọ there even though a lot of people aghọtawala ihe na-eme ka ihe a hapụ imebi anyị amabedo ka ndị asị kwado ma ha awụ ndị kwadoro ọfụma mana anyị akwadobeghị ọfụma anyị nidere kwado ọfụma bụrụ otu olu na-ekwu so that ihe abịa anyị ọ gaghị abịakwa anyị na mberede ndị Igbo agha akara aka anaghị erikwe ngwụrọ anyị agaghị asịkwa na ihe a mere anyị na mberede kịta na anyị ga-eji were nwayọọ na-akwado onwe anyị na-achịkọ onwe anyị ọnụ anyị wee na-adọ onwe anyị vam ọ gaghị enyekwa aka ọkọ ha na m n'ọnụ n'ụtụtụ a